The importances of ikwunne in Igbo culture and tradition. Kedu ihe bụ ikwunne? Ikwunne bụ ebe nna gị gara wee jee nụta mma gị. Ihe a na-akpọ ya bụ ikwunne. N'aka nke ịbụa, ebe nne mpa gị si, ihe a na-akpọ ya bụ ikwunna. Ị ma na ikwunne bara ezigbote uru n'ala Igbo. Maka na ndị Igbo si na ọ bụrụ na ọ sọchụwa nwata ọ gba na ikwunne ya. Ebere na-emere m ọtụtụ ndị nna anyị nwa na ndị be nna ya adịrọ na mma. Maka ya bụ ihe so were esesi ha ụmụ amụtara na ngwuru aka azụ. Ọ na-adị mma maka burugbuo gị bụ nne ịkpọkọ ụmụ gị. Enwere ike ọ bụrụ oge a na-eme mmemme ihe, egote ihe dị ndụ, ihe nwere ọbara, chụọ ụkpa ji, chụọ mmanya ọkụ, nkwụ enu, tinye ya obere ego, unu aga ikwu nne gị. Isoro nne gị wee gaa be nna ya ka okenye nọ na ngwuru ahụ nwee ike ikpere gị iri ọma, ka unu si nwekwa orikọ. Ị ma na ọ na-abụ nwaanyị chọọ ịga ije di, maọbụ nwaanyị ọbụla gara ije di, na ezumezu mmụọ niile nọ n'ikwu nne ya so ya were aga ije di. Onye ka ọ ga-abụ ịbịa n'ala Igbo, nwata na-aza afa nna ya mana arụ na mmụọ si n'ikwu nne ya. Atụmadụ na o nwegodi ka ihe si were siwele gị ike na be nna gị na be mpa gị, agba n'elu gba nịga enwe solution to that problem. Ị gaa ikwu nne gị ka ekpere gị ire ọma. Ugboro one ka unu ganubere ikwu nne unu? Nya bụ ajụjụ m chọrọ ka m jụọ gị dịka onye Igbo. Ọ bụ ihe kwesịrị ekwesị na agụrụ ma mgbe kwa mgbe igoro mmanya ike, tinye ya mkpụrụ ọjị na obere ego, gaa ikwu nne gị ka enwee ike ịgọrọ gị ọfọ nke ndụ, ka enwee ike ikwu okwu ọma n'isi gị. Ngwa ngwa gị nwa bụ nwa gara ikwu nne gị, ihe a na-akpọ gị na nwa di ya na-abịago. Mmụọ na mmadụ na ezumezu mmụọ nọ n'ikwu nne gị nọ na ngwuru ahụ na-ege ntị ka a nụrụ ozi danda. Nya ka m na-agwa gị dịka onye Igbo, n'ihe ị kwesịrị ịmarụ ma mekwa ya. N'aka nke ịbụa, mata amata na nwaada ọbụla n'ala Igbo nwere ọnụ na ngwuru be nna ya nwa ma na obodo ya nwa. Onye ka ọ ga-abụ na ọ bụrụ na nna gị ebughị ụzọ maọbụ ebu nwunye ụzọ wee gawa ive, emesịa nne anọzikwunu, tupu enye nne gị, ndị be nna ya ga-adị aware. Unu ngwa ụmụ jeje beta akwa nne na be nne ya. Ebetasị akwa nwaada, ndị be nna ya bụ nwaada ga-agbarata ebe ọ nụrụ di, binye aka wee nwee ike idokwa nwaada ha ka o were soro ibe ya wee jebe ebe ahụ a na-eje. N'aka nke ịbụa, anaghị eni nwaada outside be di ya maọbụ ini ya be nna ya. Iji wee maatụ, enwere ike ọ bụ nwaada nọ mba ofesi, obicha ndụ wee nwa, a na-akaba arụ ka ebunata ya na enye na ngwuru be di ya, maọbụ ọ bụ nwaada anụghị di, emechaa ọ bụ ka iji ụwa si wee gaa, anaghị eni ya outside their father's compound. A na-ebunata ozu ya. Failure to do that, ịma na ọ ga-awa n'ava. Ị nụrụ ihe m kwuru? Asị m, failure to do that, ya bụ ihe ga-emecha wa n'afa. Ya bụ ihe ga-emecha mee gịnị? Nyebe nsogbu n'ezinụlọ ohu. Ama na nkụzi a na nkọwapụta na o doghị anya. Ndewo na isonyere m. Tụsara m ozi a ka ụmụnna anyị sonye ma tinye ebumnobi ha. Sonyesiere m ike n'ihe m na-eme na my YouTube page
ka o nwee ike ịgazi. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Cheta na ọ bụrụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja, emesịa ọ ga-epu ome. Ụmụnne m ndị Igbo, asị m ndewonu.